Unu watch ya ifu that na ote na drag bale nwunye Nnamdikanu bụ Uchechi. And ọ bụrụ na m ada afịa mana ihe mejiri chọọ ikwu okwu ya no because na onyanwụ a na-drag never respond. Mana kịta o respond go to some certain things if a na-eji ya akọ na social media because ọ chọrọ ịdị among people deceiving ndị Igbo anyị in the name of na a na-ekwu okwu Biafra. Now, ọnọlugodu with that structure afọ anyị ncha niile mma before ewe jide Nnamdikanu na ọnya bụ ife na-esen ma wee sote wee sopịara ya. Do you understand what I'm saying? Now, ọ bụ that niile na kita na this news kita ọ sị that na Nnamdikanu's wife denies filing for divorce. Do you understand? Na o nwere ife nchọ ịkọwara unu ebe a. Ọ bụ na nwunye Nnamdikanu na with these people anụnwa na propagate unu ife mama na social media, anyị la na drag ya. Do you understand what I'm saying? Man, if you push this lies, propaganda, na propagate ashi n'ishi nwunye Nnamdikanu afa na-ekere mo that na follow of Nnamdikanu. Nnamdikanu is their savior. Nnamdikanu is their God. But still yet, fejidelo nwunye ya bụ Nnamdikanu lapụ. Ka iwe na-aghọta ya ọ ya mpụta na-agwa na many of them lack ife a na-akpọ moral upbringing. Many of them don't value or respect their parents. Fe nwere home training. Because na anya ọkụkụ na-eche akwa ya. Ịghọtago? Ọ Nnamdikanu bụ shadow nwunye. So, n'ala Igbo anyị bụ ịkparịkwala nwaanyị ị na-akpali di na-anụ ya. Do you understand what I'm saying? Mana because of na a lot of them lack ife a na-akpọ moral upbringing. That is why ha ya pụta na social media na drag nwaanyị n'ọrụ onwe ya. Kedu ife na-ese na nwaanyị just ka nọrọ with DOS nke anyị nwa Uchike dozie m. Fa wee na-adị ya bam na social media. O nwere one utobo mfo na TikTok ebe ọ na-asị nwunye Nnamdikanu ọ bụrụ dat na ịsịkwa na nwoke ọzọ afụbere ọtọ gị since eji wee jide Nnamdikanu ime nke a fa na-akụghịrị. Nnamdikanu ọ gwara gị na ya na Uchechi ada anụzi? O nwerugo mbọsị ịnụ na Nnamdikanu gwara gị na Uchechi abụrụzi nwunye ya? Then why the lies against him and propaganda? Just to tarnish her image. Agwara m unu once you agree on their stupidity, Febido cook well one kind story. Lebelo bagi masabo. How much did they pay you? You are working with the Nigerian zoo. You are working with the zoo government. You are a Fulani broad. Oh, you go and only Fulani to ime. Nothing. Nwoke ife na-akọwa ji bụrụ view. Like if anyị na-efe ofe na-propagate propaganda and lies against nwunye Nnamdikanu. No evidence. No evidence. Ihe a bụ ihe njimara for a long time. In fact, they can cook anything and the bogey without to be presenting evidence. Don't just up down on social media and drag for nothing's sake. If ha jere bo ife anya ọba na o ji wee bute pụrụ na eji bunata Nnamdikanu. Today, no evidence anywhere. People were trained ka fa pụta na-ashị na social media. Isi m nọ ife akaba anyị emegide anyị ewe nweta Biafra. Oh ya necha some things some of our people na-eme. Asị m kama anyị ga-enweta Biafra nọrọ na this kind of myopic people, we nọrọ with them. People that don't enwere rational reasoning. People who lack common sense. People are ife no amalo ka esi engage in a public discussion. People are no nwere ife a na-akpọ disagree to agree. People enwere ike engage with another person critically, constructively. All they know how to do is to lie, propaganda,
everywhere. Do you understand what I'm saying? All they know is to attack you, to do you ihe a na-akpọ character assassination. O nwerokwa ahụ. Just watch ya nwunye Nnamdi Kanu ka ifu ifefa na-adịra gị ka ifefa na-adịra gị ife a why o ji wee lapụ ịsaidịrị ndị na-epushuru unu audio rules and regulation a sị gị na Nnamdi Kanu na-ekwu mana ịfụrọ Nnamdi Kanu anya na ọfụ Nnamdi Kanu is speaking through them ma side rọrọfa which side about the US. Mana ka m jụọ unu, how long do you think egwu a unu na-agba ga last? How long? It's just a matter of time. It's just a matter of time. Let me see.